ụmụnna mmanụ enwekwara isiokwu ọzọ dị mkpa anyị wepụtarala ihe gbasara ya nọ ya wụ ndị gọọmenti steeti Igbo niile ejikọtawala aka ha emewene ọgbakọ ha ejila obi ha mewe ọgbakọ ekele dịrị Chukwu maka oge ọrịa arịa agbake mgbe ekwere ya wụ ọrịa agbake mgbe ekwere emeela ndị mmadụ amụta ọtụtụ ihe dị mma ya wụ ndị gọvanọ ndị na-achị steeti Igbo niile na ogo nke ndọrọndọrọ ha na-asị na ha dị 5 mana n'ogo nke ọhaneze ha dị 7 ya wụ Rivers na Delta mpaghara Delta so dị ya ya wụ ihe ọbụla anyị na-eme ka anyị kpacharakwa anya ka anyị hafụ ibute esemokwu n'etiti anyị ọzọkwa ihe na-akpagbu anyị ebe ha nọwụ ọ dị ka nwere ego ndị ọba ego ụwa dum chọrọ inye ndị steeti kwere na ha nwere ọrịa arịa agbake mgbe ekwere a nke a na-akpọ COVID-19 ya wụ ọrịa ndị steeti Igbo amaghị ya ha ejighị ike mara ya mkpụrụ ole ma ole batara na steeti Igbo niile agwọọla ha na-ala ahụghị ya ka ọrịa dị ike ya wụ ekpere anyị ugbu a wụ nzukọ ndị gọvanọ steeti Igbo niile ka ha were akọ na uche were alụ hafụ ise okwu were ịhụnanya na-eme ọgbakọ ha na-enwe ọgbakọ ha ka ha hafụ iji ihe ọjọọ n'uche were aka enwe na-etinye n'ofe ya wụ ka Chineke na-eme ka ha were otu olu na-arụ ọrụ ọzọkwa mgbidi a nwanne anyị nwoke tinyere na ala Anambra ka mee ka ọ na-ese okwu n'etiti ya na ndị nke Delta chetakwa na anyị nwere mpaghara Igbo nọ na Delta ya wụ nwanne gakwuru nwanne gị ahụ na-achị steeti ahụ gị na ya kpaa alụ nwee nkata mmụọ nsọ ga-edu unu enwe ezi nkata maka nchekwa ala anyị mana burukweni n'uche na anyị rọtala ịgbachi iwere ogige gbachie agbata na ndị ugwu nwekwara ike gbachie agbata ha chetakwanụ na ụmụnne unu zuru ebe niile ma mara nnukwu unu ga-esi na-eme ihe a ka ọ wụrụ ndị ọma ya wụ ndị na-ebughị ngwa agha ga na-abata mee ka ụwa dum mara fụta kwuo okwu n'ikuku ka unu gwa ụwa dum ihe mere unu ji na-etinye ogige ahụ na ọwụhụ na unu si na ndị obodo ọzọ abatakwala ka ha nwee ike ghọta ya ọfụma ya wụ ka ikpe ekpere onye ime eluigwe taa anyị na-ekele gị ekele niile na nsọpụrụ na mbuli elu bụrụ nke gị n'aha Jizọs onye ime eluigwe ụmụ gị na-arịọ gị mee ka ndị ọchịchị steeti niile ndị a ndị ọchịchị ya bụ ndị gọvanọ steeti niile ndị a bụrụ onye ndu ha ka ha kpọrọ gị isi ala ka ha nwee nrube isi n'ebe ị nọ maka na ha sọpụrụhala gị ihe ga-adịrị anyị mma papa ha enwewo n'ọgbakọ mee ka ị bụrụ onye ga-anọ n'etiti ọgbakọ ha mgbe niile n'aha Jizọs onye ime eluigwe wepụrụ anyị ga-ebute esemokwu ma ọ bụ onye ga-etinye aka enwe n'ofe ka ha nwee ike tụọ alụ dị mma ga-enyere ndị Igbo gburugburu aka onye ime eluigwe ekwekwela ka ogige ma ọ bụ mkpọchi ụzọ a akpọchiri n'ala otu ala Igbo nke chọrọ iweta ọgbaghara papa ekwekwela ka o weta ọgbaghara papa mee ka onye gọvanọ Anambra na onye gọvanọ Delta daa ntị ka ha kpekọrịta ezi mkpekọrịta n'aha Jizọs ka esemokwu hapụ ịdị ka ha ghọta na ọ bụ iji chekwa ụzọ maka ndị ọjọọ ma ọ bụ ọrịa hapụ ifekasị ebe niile ka enwee ike mara ka a ga-esi